Onye? Na. Ahora sana chobo onye? Okonkwi kukwenu. Olo, dibia mpumpu. Oke wala job. Ima no ka ko na ejebo. Na ogwo ogwo ka echu anu no ka. Ini o ma jora ka na ho no na ya mo nyawo. Bedra mgbada ebe. Unu na ha na agabe. Una neze. Ekuku na akpuchi ụzọ na be. Ekuku. Ọ na-eke poison ka na-eke afọ drọ. Nke na bụba na afọ kwa nke ụzọ. Afọ ụzọ. Ọ na afọ. Echekwa na bido ndị ọcha na aba anya ha afọ. Ngwa m na-achọ na nke okokuku kwenu. Mana na dọkọ mma. Ọgụnụ melu. Anụ m na okokuku kwenu na-enye Destiny Helper. Ka nsị ka ndị kama na enye m. Destiny Helper? Yes ma. Akpa na Destiny Helper na-elocate mmadụ otu esi dị na Bible na akwụkwọ nsọ. Luke 6:4. Eche na ife dere. Na Destiny Helper will locate you. Ị na-eche ka Destiny Helper locate you. Ije ebe nwoke ajọrọ agwa ajọ. Ah, na kere kita. Kere kita. Adị 54 years. No bo di. Akwa nka ka ị na-aka. Akwa nka ka ya ka onye ekwe no. Ma no chiri. Aje kwa ba he nwara ka ihe si me. Onye nka na azụ ekwe ka ọ. Nwanne m. Okay, nwanne gị. Yes ma. Ofu nna ji ụlọ ncha. Family ụlọ nka me ko mkpụtọ. Nke abinu. Ebedebe egbu. Mpa na mma ka onye wa binu n'ime ha. Enwere onye ba abinu. Onwe wa binu. Enwere. Nya na nne gị je eri ọrụ n'ilo. Nne gị wori ọrụ. Nna gị na-anwakwo. Ka ha na-abụ eze wa binu, anwụsarị ya binu, kposarị ya be. Ai sala abinu no luru ise na abinu. Yes ma. Ma jije ra yego ka iwe na-eje. Okay. Ena kuzo onye ọcha. Oyibo ama na ọcha bara ga ma ya da afcha to obere. Ọrụ na ndoki. Ọ dị clear. Ịgba straight kịta. Ịgbagoro ugwu mba. Ịda ba ka gbado obi okofia. Wotara ndaba ti igiri gị. Ti ụzọ nke ga traffic. Ini fukwo ji akpara mkpa ịtọ. Ịghọtago? Na ya fukwo odu n'enu ya. Iti nke agara aka otu a. Nke agara aka mmiri. Ịgbara ugwu aka mmiri a. Ịghọtago? Gbara akwa aka mmiri a. Ide na ya fụ ụzọ wara gara nwa kpere. Ụzọ wara gara. Isi epụta be Ujuka. Ịpụta be Ujuka. Ị na-eche afụ mango jaba mango. Na-acha pọpọpọpọ. Ide wuri anya na mango ahụ anyị gburu na. Ide wuri anya etori ihe ebe ahụ. Ide wuri anya ịkpọtịa. Gekwa aka nri. Ịgakwa aka nri otu a. Ịfụ nke une nwa dibịa kwa ka ọgwụ. Mana mmiri ka ọ na-aha. Ịghọtago? Ije kwara ba na ngwa na wefere nwe menta. Ịga straight. Ife mere ka cover ati adị. Ino na cover anya. Buru meche na ọrụ ka mmiri ya na-ehu ebe a. Ọhụ dị mmiri a junior pop ba. Ihe afụ nke mmiri ọrụ. Buru meche na mmiri n'ime gbom. Chukwu agụpụta n'ihu bụ okonkwo ikuku enu. Where the straight? Mmiri ọrụ mmiri a ba ime mmiri a dọkpọ n'ime mmiri a. Chukwu agụpụta ụmụ. Na-egwu egwu. Chukwu na-eji agba dọrọ. Ngwanụ nyewa ọkụ o. Ekwe n'ife kwuru. Udo ngwanụ. Nwaanyị na-achọ di. 54 years ka ị na-achọ di. Onye nke onwere ife okonkwo ikwere eje eme. O were ewefukwara ụmụazị yahoo ọgwụ. Ụmụazị a na-abụ ego na klọb. Gbọrị ka ọ dụkwara ihu efu oduchara. Oto ha ogologo. Ọma ha mma. Otokwu ezigbo ude. Ọ chọrọ ka a gwọrọ ya ọgwụ. Destiny Helper. Destiny Helper locate. Iwu aka je locate Destiny Helper. Jere ka okonkwo ikuku enu. Ije ba dio ene wi mbesa gara agụsọ ọsọ mmiri. Nwa nke ikpeazụ ara agụsọ ọsọ mmiri. Ọrụ ụmụ ya niile. Eri. Ya Destiny Helper. Ọ bụ ka mkpọga ya Destiny Helper.